nke na mkpọsa na ihe mwute nke njọ na-eweta anaghị emeghasa atụmatụ ịhụnanya gị. Biko nye anyị ike ka anyị na-aza oku ịkpọrọ anyị, mee ka eziokwu gị biri n'obi anyị, na-egosikwa udo gị n'ebe ndị kwere n'ịhụnanya gị nọ. Anyị na-arịọ gị ihe ndị a site na di nwe anyị Jesu Kristi, nwa gị, onye gị na ya dị ndụ n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụwa niile. Amen. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ Samuel. Samuel na-ehi ụra n'ụlọ nsọ nke Onyenwe anyị, ebe igbe ọgbụgba ndụ nke Chineke nọ. Onyenwe anyị wee kpọọ Samuel oku, ọ zaa ya sị, lee m. Ọ gbara ọsọ gbakwuru Eli sị ya, lee m, ọ bụ gị kpọrọ m oku. Eli sị ya, akpọghị m gị oku, laghachi n'ụra. O wee laghachikwa ịrahụ ụra. Onyenwe anyị akpọkwa Samuel oku ọzọ, o kulitekwa gakwurukwa Eli sị, lee m, ọ bụ gị kpọrọ m oku. Eli sịkwa ya, nwa m, akpọghị m gị oku, laghachi azụ rahụ ụra. N'oge ahụ Samuel amatabeghị Onyenwe anyị nke ọma, n'ihi na Onyenwe anyị egosibeghị ya onye ọ bụ. Onyenwe anyị ewee kpọkwa Samuel oku nke ugboro atọ, o kulikwa gakwurukwa Eli sị ya, lee m, ị kpọrọ m oku. Mgbe ahụ ka Eli ji wee ghọta na ọ bụ Onyenwe anyị na-akpọ nwatakịrị ahụ. O wee sị Samuel, laghachi n'ụra, akpọkwa gị oku ọzọ, zaa. Onyenwe anyị ube na odibo gị na-ege ntị. Mgbe Samuel lapụkwara ebe ọ na-edina, Onyenwe anyị bịara gosi ya onwe ya. Ọ kpọkwa ya oku dịka o si kpọọ ya na mbụ, Samuel, Samuel. Samuel zaa ya, kwube, nwa odibo gị na-ege ntị. Samuel wee too. Onyenwe anyị nọnyekwara ya. O kweghị ka okwu ọbụla si n'ọnụ Samuel n'ọnụ pụta ghara ịdị ire. Okwu nke osebụrụ ụwa. Abụ ọma. Ihe anyị ga-aza bụ, Onyenwe anyị, anọ m ebe a, abịara m ime uche gị. Onyenwe anyị, anọ m ebe a, abịara m ime uche gị. Echeela m ya. Echeela m Onyenwe anyị. O wee hulatara m, bịakwa tọọ ntị n'ala na mbeku m bekuru ya. O wee tinye m n'ukwe ọhụrụ n'ọnụ m, abụ otito nke Chineke anyị, azịza. Onyenwe anyị, anọ m ebe a, abịara m ime uche gị. Ọ bụghị àjà na onyinye ịnata ịhụ ihu ọma na-amasị gị, kama ọ bụ ntinyere oghe maka ihube isi ka ị nyere m. Àjà nsure ọkụ na àjà mmehie abụghị ihe ị chọrọ. Ya kpatara m ji sị, lee m, abịala m, azịza. Onyenwe anyị, anọ m ebe a, abịara m ime uche gị. Iwu edere n'obodobo akwụkwọ nye m bụ na m ga-eme uche gị. Chineke m, ime uche gị bụ ihe na-amasị m. Ebu m iwu gị n'obi m, azịza. Onyenwe anyị, anọ m ebe a, abịara m ime uche gị. Ezisala m ozi ikpe nkwụmọtọ gị n'ime nzukọ gị. Onyenwe anyị, ịma nke ọma na ekpuchighị m aka m n'ọnụ m, azịza. Onyenwe anyị, anọ m ebe a, abịara m ime uche gị. Ihe ọgụgụ nke abụọ.
ihe ọgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Onye ọzọ na-ekwu sị, ihe oriri niile dịrị afọ, afọ dịrị ihe oriri niile, ma Chineke ga-eme ka afọ na ihe oriri ghara ịdị mkpa ọzọ. Chineke ekeghị ahụ maka ịkwa iko, kama ọ dịrị onye nwe anyị dịkwara ahụ anyị, ma Chineke mere ka onye nwe anyị si n'ọnwụ bilie. Ọ ga-ejikwa ike ya mee ka anyị onwe anyị si n'ọnwụ bilie. Unu amaghị na ahụ unu bụ ihe dị n'ahụ Kristi. Unu amaghị na ahụ unu bụ ihe dị n'ahụ Kristi. Aga m ewere ihe dị n'ahụ Kristi mee ka ọ bụrụ ihe dị n'ahụ nwanyị na-akwa iko. Aga m ewere ihe dị n'ahụ Kristi mee ka ọ bụrụ ihe dị n'ahụ nwanyị na-akwa iko. Chineke ekwela. Ma onye ọbụla na-arapara ahụ onye nwe anyị, ya na ya ga-abụ otu n'ime mmụọ. Gbanaranị ịkwa iko, n'ihi na mmehie ọbụla ọzọ nke mmadụ emeghị adịghị ata anụ ahụ ya ụta ka ịkwa iko. N'ihi na onye ọbụla na-akwa iko na-emehie mmegide ahụ ya. Ma ọ bụ unu amaghị na ahụ unu bụ ụlọ nsọ nke mmụọ nsọ, onye bi n'ime unu, onye Chineke nyere unu? Ya mere, unu abụghị nke onwe unu, kama nke Chineke. O jiri ihe dara oke ọnụ ahịa gbata unu. N'ihi ya, na-enyenụ Chineke otuto na ahụ unu. Okwu nke Osebụ ụwa. Ekele dịrị Chukwu. Haleluya, haleluya. Haleluya, haleluya. Onye ọbụla hụrụ m n'anya ga-ejidesi aka ike n'okwu m. Nna m ahụkwa n'anya, anyị ga-abịakwute ya. Haleluya, haleluya. Onye nwe anyị nọnyere unu. Onye kwere mmụọ gị. Ihe ọgụgụ nke a si na oziọma dị nsọ nke Jọn dere. N'echi ya, Jọn pụtakwara ọzọ ebe ahụ, ya na mmadụ abụọ n'ime ndị na-eso ụzọ ya. Mgbe ọ hụrụ Jesu ka ọ na-agafe, o wee sị, leenụ nwa atụrụ Chineke. Mgbe mmadụ abụọ ahụ na-eso ụzọ ya nụrụ ihe o kwuru, ha hapụrụ ya sobe Jesu. Jesu wee tụgharịa hụ ka ha na-eso ya, wee sị ha, gịnị ka unu na-achọ? Ha wee sị ya, Rabai, olee ebe i bi? O wee sị ha, bịanụ ka unu hụ. Ha wee so ya bịa hụ ebe o bi. Ya na ha wee nọdụ ụbọchị ahụ. Mgbe ahụ bụ ihe dị ka 4:00 n'ehihie. Andrew, nwanne Simon Peter, bụ otu onye n'ime mmadụ abụọ ahụ nụrụ ihe Jọn kwuru, wee sobe Jesu. Ihe mbụ Andrew mere bụ na ọ chọtara nwanne ya bụ Simon, wee sị ya, anyị ahụla Mesaya ahụ. O wee kpọrọ Simon kpọgara Jesu. Jesu legidere ya anya wee sị, gị bụ Simon nwa Jọn, site ugbu a ga-akpọ gị Sefas, nke bụ nkume ma asụgharịa ya. Oziọma nke Osebụ ụwa. Otito dịrị Yesu. N'ụbọchị tata anyị na-ele ihe ọgụgụ ndị agụrụ anyị, especially first reading and the gospel. One thing stands out: vocation, calling. N'ihe ọgụ nke mbụ anyị nụrụ
gbasara otu esi kpọọ Samuel. Na nke oziọma anyị gụrụ ugbu a, anyị hụrụ otu John the Baptist si kpọrọ ụmụazụ ya abụọ oge Jesu na-agafe, ya sị ha, "Behold the Lamb of God." Ha esowe Jesu. And immediately ha sowere gaa hụ Andrew esowego Jesu. Immediately ọ hụrụ Jesu, ya alakwa gaa kpọọ nwanne ya nwoke wụ Simon Peter, ya esowe Jesu. So we are talking today about vocations. Vocations, calling from God. God is the one that calls. And we see that in the readings of today. In the first reading, we saw the calling of Samuel to the prophetic office. And then in the gospel, we heard how John the Baptist introduced his two disciples to Jesus. And one of these disciples, Andrew, went and called his brother Peter, Simon, and brought to Jesus. And automatically, Jesus also chose Peter to be one of his apostles. So, gịnị ka a chọrọ ime ka anyị mata? Anyị lee anya n'ihe ọgụ nke mbụ, otu esi kpọọ Samuel. Samuel bụ nwa ọwụ nkwa ekwere ekwe. Samuel was a promise made to God. I read in the first book of Samuel, ebe ha na nne ya nọ na-ebe akwa n'ụlọ nsọ Chineke. Ebe ọ nọ na-ekpe ekpere sị, "If God will give me a child, I'll dedicate him to the Lord, and he'll be made for the Lord." And she kept that promise. After getting a son, ya Moria, during the presentation, ya presenticha ya hapụ ya ebe ahụ. Hapụrụ ya. Can you imagine this time around? A little child, ke onye nne gele nwe ya, the only one in nwere. And remember this guy, this Samuel, after akọchala nwaanyị a ezigbo ọnụ. Nwunye di ya nke ọzọ Penina, akọgide because onye ka nwere ụmụ. She had a lot of children. That would be I said, "You're barren." And then God answered her prayers. But in those prayers, oh sorry, if you give me a child, if you give me a son, I will dedicate him to the Lord. And for the rest of his life, he'll be dedicated to the Lord. When you make promises to God, you should not attach conditions. That's the first thing. When we make promise to the Lord, there is nothing like if. If you do this, maybe I will, I may. No. When God does things, he's straightforward. When we make promise to the Lord, we must be straightforward about it. And when the time comes for you, because when you make a promise to the Lord, God also gives you the grace to realize that. He gives you the grace. And then you have the challenge of fulfilling that promise that you have made to the Lord. As for fulfilling it, he'll give what you will need in order to fulfill it. I'll say, "My grace is enough for you." Amen? Amen. My grace is enough for you. It is a matter of just relying on that grace and trusting the Lord, knowing he is in charge of this process and handing it over to him. The end of it will be for the greater glory of his name. So, akpọrọ Samuel near Edowe as a little child, ya nọrọ ebe ahụ, in the presence of the Lord, under the tutelage of Eli the high priest. And it happened that one day God was calling him. He called him the first time, called him the second time, and the third time. Ya baraga to Eli. Eli amada sị, "Ọ ga-awụ di nwere na-akpọ nwatakịrị ya. Ọ bụrụ na ọ kpọọ gị ọzọ, just say, 'Here I am, Lord, for you have called me.' Yes, Lord, for you have called me." In fact, we are talking about vocations. And when a lot of people and in the they do things their own way. They don't do it the way God wants them to do. They don't do it under the inspiration of the Holy Spirit. Somebody called him line.
in one community, a man, a self-appointed pastor, yiri ororu uwe na-agagharị, and in our church here, he ruled 20, just one room, and he was presenting himself as a pastor. So ụmụ be ha makwanụ ụdị mmadụ ọ bụ, ha were ya na-emere ihe ọchị. One day, the man na-agafe, ụmụ be ha aga zoo n'ime ọhịa, nọrọ ebe ahụ ya gafe, ha sị, Felix, Felix, ya tụọ anọ, ya gawakwa, ha etikwa, Felix, Felix, ya tụọ anọ, nke ọzọ, Felix, Felix, ya sị, dị nwa nnukwu be nwa odibo gị na-ege ntị. Immediately o mere ihe, ụmụaka a ebido chewa ọchị, ya mata na ọwụ dị nwa nọ na-akpọ, ọwụ ụmụaka je na-eme akụkụ, ụmụaka ha agbafuo. So ihe a ghọọ a story in that community. Dị nwa nnukwu be na nwa odibo gị na-ege ntị, ọ ga-asị, okay, ihe a m họrọ, now dị nwa nọ sanction ugbe ya. But that is not the way it works. God calls, and we see that in these two cases, that in each case, there were a kind of vocations director. Eli was the vocations director for Samuel. He was the one to help him discern that the Lord was calling and not any other person. And he gave him the correct advice. If you hear that voice again, just say, speak, Lord, for your servant is listening. In the case of John the Baptist, John the Baptist was a man of humility. For us, na onye ga-abịa after him, onye karịrị ya, na ya ezughị ezu ịtọpụ eriri abụ ụkwụ ya, na ya ga-eme unu mmiri Chukwu, mana ọ ga-eji mmụọ nsọ eme unu mmiri Chukwu. John the Baptist maintained that humility, despite the fact that he was a very powerful preacher and thousands of people were coming to him. John the Baptist awụrụ onye makwa his place ihe ọbụla. Ka ọ kpọ ụmụazụ ya na-aga, Jesu na-agafe, ya sị ha, okay, lekwa na onye ahụ m na-ekwu okwu ya sins, leenụ nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Ọ sị ha, leenụ nwa atụrụ nke Chukwu. Ọ na osimiri Jordan ka ọ sị, onye a bụ nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. And immediately he said that, gịnị mere? Ha esonwe Jesu hapụ John. John asị ha, eblee bụ unu jee, unu ama na uwe maazụ m, you know? John knew his place. Ha gawa, Jesu ajụ ha sị, gịnị ka unu na-achọ? Onye ọbụla na-achọ dị nwanụ must have a purpose. Amen? Ị ga-ama ihe kpọrọ gị bịa n'ihu dị nwanụ. Otu anyị na-abịa Mass, ọ bụ gị bịa Mass, just sit here down. You just go through it and you go back. No, it has to be an encounter with the Lord. Ị ga-eburu something n'obi bịa, ihe ị ga-edowe n'altar Chineke, dowere ya n'ihu ya, just as nne Samuel si mee, just as ụmụazụ ndị ya, ha jụọ ya sị, olee ebe ibi? Kedu ebe ibi? Ya sị, mgba soro na m bịa lee. Ha ga ya na ha anọcha n'ụbọchị ahụ. But the same vocation, Andrew, seeing the beauty of being with the Lord, what did he do? Ya lawa, gakwa nwanne ya nwoke sị, anyị ahụgo the Messiah. Anyị ahụgo onye nzọpụta ahụ. Olee onye ọwụ ya kpọrọ ya gakwuo Jesu. Ka ọ gara kpọgara ya Jesu, Christ ahụ Peter, sị ya, you are Simon, you will be named Kepha. That is the rock. Onye gwara Andrew sị na ya ga-akpọta nwanne ya, emecha nwanne ya ha bụrụ the head of the apostolic college, he would not have known. What it means is that we ourselves, from the time we were baptized, we also received our calling. Chukwu gwara Jeremiah sị ya, before I formed you in your mother's womb, I knew you. I consecrated you a prophet to the nations. Ọ dịghị mkpa na ọ ga-awụ calling to the ministerial priesthood or religious life.
And you see that what happened to Samuel is also what we replicate in the church in the process of ordination. And Abba Mado 3 times before he's called to the priesthood. Abba the first time as a lector. God say, I am present. Abba again as an acolyte. God say, I am present. You then apply for diaconate. Abba again. God say, I am present. Eshichara Gedikin. Then Ageshigi Father. That's the final call. So Izala, here I am, here I am, here I am. Ubua Chuku Ahorogonya. But even at that, you have to go through the process of formation. Again, vocations directors, again, teachers to groom you in that field before all have certified that you are fit for that. What it also shows us is that every one of us that is baptized needs somebody to guide him or her. Only all need a spiritual director. Only all need somebody he can go to or she can go to. God and say, these are the spiritual experiences that I am having. Unfortunately, and we're to name my the Father. If you have this is the spirit has to give him and many people like that. I have got many people guardian, and I see that these people, even their gifts are manifesting. But don't run to name I may believe on no way in there. Everything is not logic. Faith begins where logic ends. Amen? Amen. Adiana logic, 1 + 1, we're getting 2. But in faith, we're getting ofu. Adiana logic, 1 + 1 + 1 is 3. But in the Trinity, 1 + 1 + 1 is 1. Where logic ends, there faith begins. Amen? Amen. So we in here I got subjected to logic. People got share experience, say, man, I just say, you go your parish priest. Yes, and when we're a parish priest, not some guy doctor. Not the case in Bakan. And when you start grooming these people, you see that God has chosen them for something great. And in a special way. Everyone is so unique. But most times, you are not the one to know what is happening to you. Just about 5 or 6 months ago, somebody in my former parish in Grenada, no one not Trinidad, na yamahi yana prayers. Onye ka ha na-eji phone make prayers for their family every night. Because they said a lot of their family members were dying. So he decided when you come on Grenada, when you come on Trinidad, Hannah connected by phone every night at 9:30. So they gave themselves Kahape main novena for 9 days. In the middle of the novena, one of them, a teacher, started having experiences. That's Yama missing Abakea. Yama here game. 1 year cause us here, I got Baba Chido, I got working here game. So she sent me messages. Magia Sia, Nyonya her number, say ya call on. Ya call on. Oh, we're one of our teachers in the school, in the parish school. So Magia said again, Yane Grum Yane Bapa. Yane Be as a father mammy Yane Memo, Isiaba Alam Sia, calm down. You are in for something great. Amen? Right now, when you are a powerful intercessor. And one day, Yasim, Yaga text. Yes, Father, Nympha calling you to tell you about me was not a mistake. See why? Yes, during our prayers last night, it was said to me by the Spirit, you are my counselor. You see how it happens? A lot of people were spiritual gifts. Here needed somebody to guide them properly, a groom in that gift. That lady on a paper now, and any names, and any intentions, things to pray about, because she had somebody to talk to.
In all these cases, ma nke mbụ ma nke ụmụazụ Yesu, enwere somebody to guide. Andrew ahụ Jesu. In fact, Andrew na enyi ya nwoke nke ọzọ, ọ bụ John wụ onye guidere ha to Jesus. Andrew abịakpọ nwanne ya, ọ sị ya just bịa anyị regista gị ma ya agakwa kpọgara ya Jesu. Jesu anọrọ there certify ya and then started grooming them. What it means is that all of us, we have a calling. Nke gị nwere ike ọ the same as my own. But the point is that there is no person that God has left without a gift. Remember the parable of the talents. When they nyere 5, when they nyere 2, when they nyere 1. But in your dim Bible, call they nyere, you do what? Work with it. When you nyere 5, make 5 more. Because he put it to service. When you nyere 2, make 2 more. He put it to service. 100%, 100%. When you nyere 1, rukwa ọrụ with nke ya, ọ ga-make it go 1 more. It will still be 100%, but he buried it. Chukwu na-agba anyị n'ụzọ dị iche iche. Ọ na-enyekwa anyị ndị ahụ ga-enyere anyị aka. Ọ bụ sọsọ ndị ụkọchukwu, ma your spiritual director. Our parents have been specially placed by God to guide us. Our grandparents have been specially placed by God to guide us. The teachers we meet in life have been specially placed by God to guide us. And you can go on and on. The different groups you belong to, the leaders you're exposed to. All these people are those that God is going to use to shape you. And that is why the quality of association you keep matters a lot. Are you associating with the right persons or the wrong persons? Or you may associate with the wrong persons, you may not realize that's why in our prisons today, you see a lot of young people are there perishing because they followed wrong associations. Parents call there. If you see you need to know the quality of friends that your children are keeping. Advise him. Try to distance yourself from this person. This person is not going to help you. It is your job. Our godparents are not put there by carelessness. Indeed, they are chosen by God to guide you. Only chuzuru se ka nnukwu ma nnukwu nwa gị, ọ bụ because ọ mara mma na o nwere ego. It has to be because this person knows the way of God to help me raise this child in the way of God and in the way of the church. And that's why we say, if you don't have it, you will not be able to give it. Amen? Parenting is a very serious business. Or serious business because after 18, 18, I always tell young people, as long as your parents are alive, they remain your parents. Papa gị o papa gị, mama gị wo mama gị. And don't worry, you have to listen to them. Chukwu ga-esi ha n'aka na eshepu gị. And gị mekwana si, okay, because agba m eziokwu mgbe niile. Because you see some people, they'll tell you, my parents hate me. This is the person who loves me. Why? Because I want you now be here. And that is not helping them. So, ihe ndị a na-achịkọrọ anya bụ na anyị ga-ege ntị na ndị a Chukwu nyere gị na ndụ. Chukwu enye aka gị nweta ihe ahụ o ji maka ya wee kee gị. Ijikwanụ nwe ike n'olu Chineke dịka Samuel si nụ, dịka Andrew, Peter na ndị a si wee nụ. Paul dị asọ agwa anyị sị anyị ga-edowe onwe anyị ọcha. Amen? Ọ sị ahụ unu bụ tempụl nke mmụọ nsọ onye bi n'ime unu. Mmụọ nsọ anyị natara mgbe anyị mere baptism is there for a purpose. Paul dị asọ gwara Timothy sị, that is why I'm telling you to fan into flame the gift you received when I laid my hands upon you. God's spirit that you received was not a spirit of timidity,
but the spirit of love, power, and self-control. Paul dị nsọ si anyị na onye nọ na nkwamiko na ọ na-eme ka ahụ ya na onye ahụ wụrụ ofu. And when you do this, when you engage in immorality in different forms, that you are working against the spirit who is living in you. Paul, a lawyer, and so he sounds logical in whatever he says. Ọ sị na nwoke na nwaanyị nọkọ ha wụrụ ofu ahụ. So nwoke chọrọ onye akwụla gawa na ya na ya awụrụgo ofu ahụ. And this is not what you are called to do. So what it means is that in all these things, we must be praying for the gift of discernment. The gift of discernment. Because when you are exposed to different people, associations, it is that discernment that will help you know what is right. You must be praying so that God will put the right persons along your path. You must be praying so that when the wrong persons come along your path, maybe the light that radiates from you will scare them away from you. How your principles, they feel very uncomfortable and they leave you. I am losing you from a distance, and that is good. Like somebody said, love one another. Love is a must. You are called to love. But everyone cannot be your friend. So love is mandatory. But association is not. Compatible. Agree. Be nice to everyone, but select those you keep association with. So we must pray for the gift of discernment to know these persons that God has put along our path. We must pray for the gift of humility, because of humility will in Samuel. In the temple, then Eli, that was how he was able to discover his vocation. All we hear, I need a person, I got do mal. I get onwe anyị ọcha ka olu Chineke ihe na-agwa anyị ka o rute anyị na ntị. Anyị ga-enwekwa ndị agha ga na-enyere anyị aka to discern, ga-ekwanụ ha ntị. Ọ bụghị nwe spiritual director before gị bịawa for spiritual direction ga-efuru n'obi ihe chọrọ ka agwa gị. Some people are like that, and that makes the job very difficult. When you choose somebody as your spiritual director, it's a lot Chukwu my spirituality to guide me. And God will bless that process for you, because that person is now the instrument of God to guide you for your salvation. So give power to your spiritual director. God say, you are not open to the spirit. There are times people come, they have their well laid out plans. Abraham said, no, if you go this way, this is the way you have to go. And follow it. Pray about it. And let God take control of the situation. Ya uka anyị na-ekpekpere taa. Anyị nakwa echeta otu nwanne anyị nwoke si pren iwe netansi. Ya onye nụrụ olu Chineke mee gịnị wee zakwa ya. Ọwụ nsọ ịzanụ, but were obi ya niile tinye n'ihe Chineke kpọrọ ya ka o mee. To the extent that mgbe ọ hapụrụ Igbo land gaa Ireland, gakwa ebe ahụ na monastery, ya nọgidekwe rukwe mgbe ọ lọtara, he was still faithful to that vocation. Nobody taa anyị nọ na-celebrate maka ya n'akụkụ ụwa dị iche iche. The same grace he received was the same grace given to us. But how he used the grace he received may be different from how we are using the grace. Remember, ihe Chukwu kwuru gịnị? My grace is enough for you. My grace is enough for you. Ọ sị aja na-achọ abụghị aja nsure ọkụ, ọ bụ gịnị? Ntị oghe. Ị ga-ege Chineke ntị. And God has different ways of talking to us.
ndị nsọ anyị na-eme mmemme ha n'ụbọchị taa bụ ndị gere ntị n'okwu nke Chineke. Anyị onwe anyị, we could also be holy because that's what we are called to. We can, if we accept what God has given us and we humble ourselves and we continue to pray, surely God will perfect what He has started in us. So we pray today that God may strengthen us in our resolve to serve Him, so that no matter what situations we find in life, we will not deflect. Rather, we remain steadfast in what God wants us to do, so that at the end, we may see Him face to face in heaven through Christ our Lord. Amen. Ekwere m n'otu Chineke, nna ji ike niile, onye mere n'igwe na ala, na ihe niile a pụrụ ịhụ anya na ndị apụghị ịhụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna a mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ amụ, emeghị eme, ya na nna bụ otu ihe n'ọdịdị ebighị ebi ha jiri bụrụ Chukwu, onye si na ya n'ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, akpọgbuo ya n'obe n'ili anyị n'oge ọchịchị Pontus Pilate, ọta ahụhụ, nwụọ, elie ya. Ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgoro n'eluigwe, nọrọ n'aka nri Nna. Ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwere m na mmụọ nsọ dị nwanụ na onye na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esi ekpuru na-etụfọdụ ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwere m na nzukọ nke dị otu, dị nsọ, bụrụ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu mmiri Chukwu maka mgbaghara njọ ga. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ụmụnne m na Kristi, Chukwu na-egosi anyị ka o si hụka anyị n'anya, nke na o nyere anyị ọgbụgbọ pụrụ iche. Ọ na-enyekwa anyị amara ka anyị ga-eji mejupụta ihe niile ọgbụgbọ kpọrọ anyị chọrọ n'aka anyị. Ka anyị yọọ na ya ugbu a maka mkpa anyị dịgasị iche iche, na maka ndị niile yọrọ ka anyị cheta ha n'ekpere, ka Chineke nụrụ arịrịọ ha. Ka anyị kpee ekpere maka ụka, ka anyị si dịka Andrew si were zaa oku nke onye nwe anyị kpọrọ ya, wee kpọta ụmụnne anyị ka anyị wee na-eme ife Chukwu kwuru. Anyị ayọ gị, biko dị nwere anyị. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Ka anyị kpekwazie ekpere maka ndị na-achị achị, ndị si ka ha na-achị ndị ọzọ, ka Chukwu nyere fa aka ha na-achị n'umeanị na ike agwụghị fa, ka fa wee nwee ike ị na-eme ife dịka n'ọdịmma nke ndị a na-achị. Anyị ayọ gị, biko dị nwere anyị. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Ka anyị kpee ekpere maka mmadụ niile nke obodo anyị a, ka anyị na-agba mbọ na-ebi ndụ anyị dịka Reverend Dr. Martin Luther King si wee n'ọrụ anyị ọgụ, wee ji ndụ ya chụọ àjà. Anyị ayọ gị, biko dị nwere anyị. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Ka anyị kpekwazie ekpere maka ndị otu Kristi niile, ọkachasị n'ụka anụnụ bụ ụka nke udo nke na-ebido echi. Ka ndị otu Kristi niile nwee ike na-agba mbọ dị n'otu, na-ebi dịka ụmụnne n'ime Kristi. Anyị ayọ gị, biko dị nwere anyị. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị.
ka anyị kpee ekpere maka ndị niile zara oku maka 2020 DDF Annual Appeal. Ka Chukwu nekwara anyị aka ka anyị nwee ike na-aza ya bụ oku na ahọ nke anụnụ. Anyị ayọ gị biko dị nwe n'anyị. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Ka anyị kpee ekpere maka ndị ọ na-afịa ahụ ịnụ okwu nke Chineke, ịnụ olu nke Chineke na ndụfa, ka ha nwee ike na-aghọta, ka mfa nwee ike ghọta ụdị ọkpụkpọ Chineke na-akpọ ha. Anyị ayọ gị biko dị nwe n'anyị. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Ka anyị tinye ndị ọzọ na-akpa anyị n'otu n'otu ugbu a. Let us add our private intentions. Ka anyị kpekwa ekpere maka ihe niile ndị nke anyị kpọpụtara na mbido ajamisa a, maka ngọzi n'isi nwanne anyị nwoke David Okonkwo, onye na-eme mmemme ọmụmụ ya. Ka Chineke nye ya amara ikwudosi ike n'ebe ọ nọ, onyekwa ya afọ ndị ga-abịa abịa na ahụike na ịhụnanya. Ka anyị kpekwa ekpere maka ụmụnna anyị ndị ya ndị nke gara ezumike nke ọnwụ: Virginia Ehieze, Father John Paul Ezeonyido na Osla Okeke. Ka Chineke onye kpọrọ ha ka onye ha ezumike n'ọtụtụ nke alaeze. Anyị ayọ gị onye nwe anyị. Nna ji ike niile, onye ebere, anyị na-ekene gị n'ụbọchị nke taa, ụbọchị nke gị onwe gị mere, nke isi ka anyị nwee aṅụrị n'ime ya, ka obi dị anyị ụtọ. Anyị na-ekene gị maka ọkpụkpọ ị na-akpọ anyị dịka ụmụ gị, na amara nke ị na-enye anyị, na ndị nyere anyị na ndụ, ndị ga-eduzi anyị ịchọpụta ihe anyị kpọrọ anyị ka anyị mee. Biko Chineke, nye anyị amara nke anyị ga-eji dị umeala ige ntị n'olu gị. Nye anyị amara nke anyị ga-eji rube isi n'ihe ndị ikponyere anyị gwara anyị ka anyị mee. Anyị na-ayọ gị site na arịrịọ nke Cyprian Iwenetansi, ka ị nyere anyị aka iji uchu na-efe gị n'ihe ọbụla, n'agbanyeghị ihe anyị ga-ezute na ndụ, ka okwukwe anyị n'ebe ị nọ ghara ịjụ oyi. Dị nwanụ, amara gị ezuorola anyị. Nyere anyị aka ịmata na amara gị nọnyere anyị, ka anyị were ya fee gị ezi ofufe n'ụwa nke a, ka mgbe a ga-emecha n'ikpeazụ anyị niile ahụ gị ihu na ihu n'otito nke alaeze, site na Kristi onye nwe anyị. Amen.
Rịọwanụ ụmụnne m ka aja m na nke unu bụrụ nke ga-asọ Chukwu na apụrụ ime ihe niile ịnaranụ. Aja n'aka gị maka otuto na ebe aha ya, site na maka ọdịmma nke anyị na nke odibo nzukọ ya dị nsọ. Onyenwe anyị, biko mee ka anyị na-eme ihe omimi nke a mgbe niile n'ụzọ kwesịrị ekwesị, maka na mgbe ọbụla anyị na-eme emume ncheta aja nke a, ị na-eme ka ọrụ nzọpụta anyị na-aga n'ihu. Anyị na-arịọ nke a site na Kristi Onyenwe anyị. Amen. Onyenwe anyị nọnyere unu. Ekwere mmụọ gị, Welite n'obi elu. ewelite ya onye nta na ya. Ka anyị nyenụ dị nwanụ Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị nwanụ ọ na-adị nsọ Chineke jike niile, onye ji ụwa tụ ụwa site na Kristi dị nwanụ anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ wedata onwe ya, amụọ ya na Virgin Maria. Ọ tara ahụhụ ọnwụ n'elu obe, gbapụta anyị n'ọnwụ ebighị ebi. Ka o si na ndị nwụrụ anwụ na-ebilite, o nyere anyị ndụ ebighị ebi. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma, ha nụgbu eze na ike ọchịchị, nakwa igwe ndị agha niile nke eluigwe, na-ekwukwa otito gị akwụsịghị akwụsị, na-asị: nsọ, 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 osebụwa Chineke nke igwe ndị agha, eluigwe na ala jupụtara n'ebube gị. Hosana n'elu kacha elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị. Hosana n'elu kacha elu. So then I can put it down. Up there. Want to get right now? Yes. Ịdị nsọ ezie dị nwanụ bụrụ isi iyi nke adị nsọ ọbụla. Ya mere, anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ikwukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya n'ahụhụ ọnwụ, were achịcha ka ọ na-enye ekele, nyawa ya, nyekwa ya ụmụazụ ya, na-asị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Otu agwa ka o si mee mgbe e richara nri anyasị, ọ bụrụ iko nsọ ka ọ na-enyekwa ekele, bunye ya ụmụazụ ya, na-asị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e wee gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe, anyị na-ekwusa ọnwụ gị, na-ekwupụta mbilite n'ọnwụ gị, o dị nwanụ, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Dị nwanụ, ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị gụnyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị tosiri kwuru n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi, bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwanụ, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya, ya na popu anyị bụ Francis, na bishọp anyị bụ Alberto, na ndị echiri echi niile. Chetakwazi ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ịhụ gị. Anyị arịọ ka ị mere anyị niile ebere,
ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstụl gị dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa tụ ụwa keta ekpe ndụ ebighị ebi, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ ka nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu nna ajọ ike niile site n'ụwa atọ ụwa niile. Amen. Ebe e nyerela anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị eji nkụzi nke Chineke were zụọ, ka anyị were nụ nkam obi kpee. Nna anyị nọ n'eluigwe, aha gị, ọchịchị gị bịa, emee uche gị n'ụwa esi eme ya n'eluigwe. Nye anyị taa nri ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dịka anyị si gbaghara ndị mehiere anyị, ekwela ka anyị kwe n'ọrịa ya, zọpụta anyị n'aka. zọpụta anyị, anyị na-arịọ osebụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbalahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Ọchịchị bụ nke gị, ike na ọtụtụ ebe. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị gaa, kama n'okwukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụwa dịrị unu mgbe niile. Dịkwara mmụọ gị. Nwa atụrụ nke Chukwu, Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, nye anyị udo. leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ahụ Kristi.
New Kit Kat duos.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, biko hụnye mmụọ nke ịhụnanya gị n'ime anyị, ka anyị bụ ndị ji otu ọchịchị nke eluigwe wee nyejuo afọ, nwee otu obi site n'ịhụnanya gị. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. The Lord is good. The Lord is good. Happy New Year, everybody. I'm how our second Mass of the year. Yes. I wasn't here last time. So come to over soon. Happy New Year again. Happy New Year, everybody. Happy New Year. And I think I'm over there now. First of all, I try to make David and Dr. Anamba, our publicity secretary, and indeed keep this church going during this pandemic. I church here several years ago. There was a time when maybe one or two people can get in a church. Sometimes we were going through teaching issues and problems, but we managed to overcome that period. And as we were growing, this pandemic make on take any several miles back. So the people, all the people say no, we must keep on. Make Father for his determination and efforts to keep this church going. So we can learn the I'm Nande Umuanya in the ICWO have an election na first Mass and last time. So you know that for electing leadership team that I think will help us move forward. So the president of the IC right now, our honorable secretary and one of the pillars of this church, Madam, if you please stand up. Yeah. If you want to get a hand, I'm only at that team because February. Okay. Wonderful. So glad to hear that, and I strongly believe that the leadership are helping to continue to grow. Onomana Bishop Burns, Aritala. So he's been our protector and our guide and everything this diocese. So Piconi, Yamu reinforce and then and make it before to keep this church going. We have to double it.
and any dream or any need dream, just like Father Nekuna Ogana during the sermon. Now you need talent, treasure, time. We need your time, we need your talent, and in whatever way you can contribute as a member of this community. Let us do it, and let us do it together. I know that in this inland empire, sometimes when I go to church as a male, or the new church in Israel, there are so many Igbos there. We don't want John Nagana Rancho or Fontana not to go there. They talk to your Igbo people because and the better we keep it, the better it will be for us and for generations to come. I pray this pandemic here maybe take several more years for us to bring it to the level of the before the pandemic. So I'm once again, David, he's been extraordinary with his effort to keep this thing going. Another announcement in Chahimek in the night, I'm meeting after this church. Okay, I want to Zoom. You have to take that information. Please call somebody who is aware of it so that you can get the information. Yeah, check your WhatsApp. Let's finish that part of the of our ministry. Get it going, maybe establish, because I think also it will help us just like the ICMO and the ICWO, just like they're helping us to grow. Let's get that ministry going. So if you are having your New Year resolutions, please, for the sake of, yeah, maybe I'm a new update. I'm going to update weekly. So if you're having your New Year resolution, please add this Igbo community to your New Year resolution. Give us 2 minutes or 2% more of your efforts so that we can become a bigger, better community. Ndewo. Chukwu anyị dị mma Chukwu anyị dị mma oge niile ezichika ọ bụ. Nke izizi achọrọ m iji ohere a wee kelee ndị niile bịara sonye na Migrant Mass anyị mere last Sunday na San Bernardino, na Cathedral San Bernardino. Bishop nwere aṅụrị ịfụ ndị nke anyị ndị bịa ka ha si bịa dịkwa n'ụdị nke anyị. Ọ sị m kenee ọnụ hinne. Nsị anyị ya chere na ngwụ na mmiri na nkwụ na-abịa. Ọkwa na-abịa ebe a n'ahụ na-abịa. Ọ sị m nsị abịa before that na anyị ga-afụkwanụ na February. Anyị nwere Black History Mass na February. The 28th of February, the diocesan the diocesan celebration for Black History Month will be on the 28th at the cathedral again. We'll get 10:15 this time. Nke ọzọ bụrụ ama na ọtụtụ n'ime anyị na ịdọ na anyị na-atụ egwu ma na anyị ọ na-agba anyị aka ekpe inye ọbara. Ụlọ ma na ọbara wụ fuel ahụ ji adị ndụ. Ọ dị nnukwu mkpa. Ma ndị be anyị
ma ndị ojii ndị ọzọ. O nwere oge ọ na-alụrụ ha ruo ụlọ ọgwụ ha niile ọbara. Oge ụfọdụ a na-esi New York wee gote ọbara anyị dị onye nọ ebe a maka ife na ndị ojii dị ebe a dị enye ọbara hinne. So eji m ohere anyị ụnụ. Onye ọbụla nwere ike, ndị ajọrọ Nigeria bụ isi ihe. Unu niile dị qualified to give blood. Although they don't qualified, make the effort. Let them tell you they're not qualified for that time. I was rejected for many years until finally they said, okay, you are clean enough. Say, okay. As long as I'm willing to give you. Whenever you're ready, take it. So, I don't know, that kind of tenacity. Each of the kingdom, Madaka, biko ụlọ masịrị gị ịnwe ụdị omume a. Anyị nwere blood drive. O so n'ife kpatara na ebutebeghị ihe ebe a maka na m amara mmadụ onye ya pụtara. So I na-arapụ ya na San Bernardino on the 30th, the last Sunday of this month, January. I have a blood drive in San Antonio. Most of you know San Antonio in San Bernardino. You will go from 9 till about 1 or 2. And after that, enough demand, I get another one now. St. John the 23rd. And here, he was very interested. But cannot was the rest of the ministers in this parish. You know, I made to an name, I'm going to show them when they will interest in our I said, have your own mother now with the fire. You know, they pay a lot of money to bring those people around. I know I'm taking too long, but even if you put them in the bumper, and now the bishop is the bumper, also more to see you can. Because as we are about to close, we have a lot of our families dealing with COVID. God has been gracious to Black Catholics, especially African Catholics. That I know when you need money, a lot of cases. I said, no, yeah, we need infusion and that good stuff. We have been blessed. We have many reasons to be happy with God, to give praise to God, to give thanks to God. And so, as we celebrate Father Tansy today, we are going to be remembering all those families who are, or all those of our members who are recovering from their quarantine sickness from COVID. Amen? In that manner, please let us stand. I will lead us in the prayer for Cyprian Tyson. O God, who granted many graces to your servant, priest, and monk, blessed Cyprian Michael Iwenetansi, choosing him as your faithful instrument for evangelization and sanctification of your people, grant also that we may spend our life loving you and our neighbor and serving the church. Deign to glorify your servant, blessed Michael Cyprian Iwenetansi, and through his intercession to grant us the favor of healing and protecting us from any COVID death in all the other deaths this year. Through Christ our Lord. Amen. Our Father, who art in heaven, hallowed be your name. Thy kingdom come, thy will be done, on earth as it is in heaven. Give us this day our daily bread, and forgive us our trespasses, as we forgive those who trespass against us. And lead us not into temptation, but deliver us from evil. Hail Mary, full of grace, the Lord is with you. Blessed are you amongst women, and blessed is the fruit of your womb, Jesus. Holy Mary, Mother of God, pray for us sinners. Glory be to the Father, to the Son, and to the Holy Spirit. You can sit now.
For those of you who were wondering, my father was saying, well, David is doing his birthday. How old was he? Well, guess what? I'm 60 years old. I can't believe it myself. But I am 60. So to God be the glory. Amen. I think I can eat it. Okay, one announcement. And but I am going, if you have been watching the news, you know that San Bernardino County, Riverside, and Los Angeles, these places are very highly infested with COVID now. Over in make David is you gotta go. Whatever effort you were making before, or whatever effort you were making before, you don't just double it, try to triple and quadruple it. Because I'm now watching the news. I'm now a good news somewhere. I've seen in these counties, every 10 minutes somebody dies of COVID. Every 10 minutes somebody dies of COVID. So, and the difficult part of it is that this COVID, some people are, they have it, but it doesn't show. So just try to keep to the directives given. Don't stay in the crowd. Maintain the social distance that we are talking about. Always sanitize and all that. Use your mask regularly. I know somebody who was against this use of mask some weeks ago. A few days ago, we called him and he said, I'm battling COVID. so and I am COVID out, yeah? And I am very out. So, I got next year, I had Ezukwezo. More people. So let it be a New Year resolution to be determined in everything we do, and to be determined to be safe, to continue doing the work of the Lord through Christ our Lord. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie ma chekwawa unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị lawa n'udo na ịhụnanya Kristi emesa kwụsịgo. Oh, I never. Yeah.